Ndị be anyị, mma mma nụ. Nke onye chi ya zelụnụ. Afa m bụ Ada Evodike, Ada ndị Igbo. Kedu ka unu mee, ụmụnne m? A na-emekwa? Biko na ụmụnne m, ka anyị kwuo maka onye ụwa n'ụbọchị a. Kedu onye bụ onye ụwa? Kedu ihe ọ pụtara? Onye ụwa gị bụ your reincarnator, onye nọọlụ gị ụwa. Ya bụ ahụ a iyi wee bịa n'ụwa nke a ị nọ na ya. Ọ ya bụ onye ụwa gị. Ọ na-abụ onye mụọ nwa, ajụọ ọ nne ya bịa ka ọ nna ya bịa. Otu a ka anyị si eme ya n'omenala Igbo. Ya bụ na anyị bichaa ndụ anyị na-ebi n'ụwa a, anyị ga-anachitekwa azụ. Ya ka anyị ji ayọ onye ọbụla ka o dowe aka ya ọcha, ka ọ na-eme ezigbo ihe, na-akpa ezigbo agwa. Maka na ụfọdụ ihe anyị na-eme n'ụwa a kịta, anyị ga-anachitekwa azụ, donyekwa ya ike, anyị ga-anachitekwa azụ metọpụ ya. Ọ bụrụ na ị metere ihe ọma, i riwe erere ihe ọma ime. Ya bụ onye ọbụla mewe ihe dị mma n'ụwa nke a ọ nọ, maka na ị ga-anachite azụ. Anyị na-ayọ ụmụ Igbo, biko, onye nwụọ, si adọnyezina ya na mortuary. Biko, ọ bụrụ omenala Igbo ịgbanye mmadụ na mortuary, ikpochiri ya na nga. Anyị na-ayọkwa, biko, a na-enyi mmadụ, biko, si enyina ya ebe e tere simenti, maka na anyị na ana bụ ofu. Ịdọnye mmadụ n'ana, ịkọgo ya n'ana ya na aja a kwesịrị imechi imekọ, akịka kwesịrị ịta ya, ya na aja a emekọ kọma, maka ọ na-anachite azụ, ka ọ hapụ inwe ihe mere ya n'ahụ, ka ahụ ya dịkwa mma, makwa mma otu o si wee dị n'ụwa ya nke a. A na-ayọkwa ndị Igbo, biko, onye nwụọ, si enyi si nie ya, ya gafere na mbọsị ịtọ, si nie ya, ka o wee nachitekwa mgbe ọ ga-anachite azụ, ka ahụ ya dịkwa ya mma n'ahụ. Maka na ọ na-abịa ekporo ndị mmadụ jee donye na mortuary, ekpopụsị ihe nọ ya n'ime afọ, ọ na-enye onye ahụ nsogbu. Ma ọ bịa ụwa ọzọ, onye a na-ayakọsịzi ahụ, jee n'ụlọ ọgwụ, ndị mmadụ eju amarụ nke na-eme eme. Biko na ụmụnne m, onye ụwa gị bụ arụ gị, ọmarịcha arụ gị a iyi kịta, ọ ya ka a na-akpọ onye ụwa. Ụfọdụ nghọtachi anyị na-enwe bụrụ, ụfọdụ na-asị na a na-enye onye chi onye ụwa ha nri. Ọ bụghị eziokwu. Ka ị na-eri nri ka ahụ gị na-eri nri. Ya bụ ị na-eri nri, ị na-enye onye ụwa gị nri. Onye ụwa gị bụ gị nwakwa ahụ gị a, ọ dịghọ iche, ọ dị n'ahụ gị. Ya ka anyị ji ayọ ndị Igbo, biko, onye ọbụla kpachapụ anya n'ihe ọ na-eri. Ụmụnne m, ka m were ohere a wee zie ụmụ Igbo ozi. Biko nụ, ndị be anyị, afụgo ka obodo anyị dị nọ. Ya mere onye ọbụla ji chọọ ije mba ofesi jee chụta ego. Mana ijekwa obodo oyibo, kawa ahụ fụ na enyirọ gị ebe ahụ, kawa ahụ fụ na enyirọ gị ebe ahụ. Ọnya bụ nke bụ nsogbu. Ụfọdụ n'ime anyị, ụmụnne anyị enyiri ebe ahụ, obi adịrọ ha mma, mmụọ ha ezughọ ike. Ihe ọ na-eti "Rest in peace, rest in peace." Enyi gị n'obodo oyibo, you will not rest in peace. Ka m gwakwa gị, biko na ụmụnne m, kawa ahụ fụ na ihe ebe ọbụla ị na-eje n'ụwa a, kawa ahụ fụ na enyiri gị n'ala Igbo. Ọ bụrụ na enyirọ gị n'ala Igbo, ọ ga-enyekwa gị nsogbu, maka na anyị na-ana a bụ ofu ihe. Ọ bụghọ ị bụrụ onye Igbo, ị gaa n'obodo ọzọ sisi nie gị n'obodo na-abụrọ ala Igbo, ọ dịrọ mma. Ọzọkwa bụ, ụfọdụ na-asị na ha bụ ndị mmiri, na ha si na o nwero onye a na-enyi n'ime mmiri. A confuse n'onwe gị. Na ana ka anyị si, onye ụwa gị bụ na ana ka e niri ya. Ọ bụrụ ịpụta gị na ụfọdụ mmụọ dị iche iche bịa bịa rụwa, ọ ha ghọgbuo gị, asị gị na ị bụ onye mmiri, kwete. Kedu ebe e nyiri gị n'ụwa nke ọzọ? Ọnya bụ ebe e nyiri onye ụwa gị. Ebe onye ụwa gị si bụ ebe i si. Asịzina ị bụ onye mmiri. Chọpụtagodu ebe o nyiri onye ụwa gị tupu ị sịra na i si na mmiri, ma ọ na i si n'ebe dị aṅaa. Ndị Igbo na-esi n'ala apụta. Igbo nwa, onye ọbụla bụ onye Igbo ekwesịghị ịdị na-asị na ya si na mmiri pụta, maka na ọ n'ala ka anyị na-enyi mmadụ. Asịzina na i si na mmiri. Ee, ihe niile dị n'ala dịkwa n'ahụ anyị. Mmiri dị n'ala, ọ dịkwa n'ahụ anyị. Mana e na na-agagharị na-asị ndị mmadụ na i si na mmiri pụta, ọ dịrọ mma. Ya bụ ịkparị onye ụwa gị, maka na ahụ anyị yi bụ aja. Iyi aja n'ahụ, ị na-etinye iyi mmiri n'ahụ, ọ dịrọnụ mma. Biko na ụmụnne, ka anyị kawa ahụ fụ na ebe anyị na-achụkwa ego ọbụla anyị na-achụ, na anyị bụkwa mmadụ, ọkala mmadụ, ọkala mmụọ. Ya bụ na ebe ọbụla anyị gacha n'ụwa a, ka anyị ga-anatakwa. Ọ Ọ bụrụ na ị mụọ nwa n'obodo oyibo, kaba ahụ na-edunata ha, maka na nwa gị ahụ bụ nna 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 anyị dị ha. Ụmụaka a mụsịrị n'obodo oyibo bụcha ndị nna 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 anyị bịalụ gị ụwa. Ị hapụ ha ebe ahụ natara maka ego nke ụwa, anyị ga-ahapụkwa ya wee nawa. Mana ebee ka ị na-aga ma ị nwụọ? Ị nwụọ, kedu ka mmụọ gị ga-esi na wee taba afụfụ ma ị nwụọ? Ụfọdụ n'ime anyị enyi n'obodo oyibo na-ebe akwa na-asị m gwa ndị Igbo abịazina ebe a, na ebe a bụ nga, maka na enyi gị na-ala ndị ọzọ. Mmụọ ọjọọ nọ n'obodo ahụ ga na-anụsa gị ọgụ na mmụọ, ama nkwe gị na ruo ndo n'ọnwụ a na-anọchigharị gị ụzọ. Kawa n'ahụ, biko na ụmụnne m. Ọzọ dị ka ibe ya wee bụrụ ihe anyị na-eri. Onye ụwa gị mgbe ụfọdụ ga na-agwa gị ihe ọ chọrọ iri, ya ihe ahụ gị chọọ. Anyị na-asị ihe ahụ m chọọ, ihe ahụ m chọọ kịta, ihe ahụ m chọrọ kịta. Ee, ahụ gị chọrọ ya, ihe ahụ gị chọọ ka ị ga na-enye ya. Ọ bụghị ahụ gị chọọ ihe ọzọ, i were ihe ọzọ na-enye ya. Onye na-ebute ịya ahụ, onye na-ebute nsogbu dị na dị iche iche anyị na-enwe kịta. Ahụ gị chọọ iri akpụ, riwe akpụ. Ahụ gị chọọ ihe ọbụla ọ chọrọ, enye ya. Mana ụfọdụ mmanya anyị na-aṅụgasị kịta abụrụ ihe ndị nna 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 anyị ṅụrụ. Ndị nna nna anyị ejekwute ha ụfọdụ mmanya anyị na-aṅụ kịta. Ya bụ na ụfọdụ mmanya a na-aṅụ kịta na-enye anyị nsogbu n'arụ, maka na onye ụwa gị amaghị mmanya ahụ. Ka anyị ji arịọ ndị Igbo, biko, ka anyị ṅụba nkwụ ọcha nke anyị maalụ na ndị nna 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 anyị ṅụọ ya, maka na otu ịnọ kịta nwa gị nwa bụ reincarnation of your ancestor. Onwe anyị, anyị nwa bụ the ancestor a na-afụ anya. Ndị nna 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 anyị ụfọdụ anachitego, ụfọdụ anachitego ugboro ugboro. Anyị nwa bụ that ancestor, anyị nwa bụ ndị nna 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 ya. Ya bụ na ị ga na-eri ihe ndị Igbo, na-eri ihe ndị Igbo, ihe eji wee malụ ndị Igbo. Erizina ihe ebubatacha ebubata na-enye anyị nsogbu na kịta ụlọ ọgwụ jiju, biko. Ọzọ dịka ibe ya bụrụ ụmụ anyị, ndị nna na nna, biko, unu ka nna ayọ, biko. Ee, ama m na ineta ụmụaka adịrọ ọdịrọ mfe, ọdịrọ fecha fecha. Ana m ekenekwa unu, mana biko, ka anyị tinye anya n'ihe gbasatara ụmụ anyị, ka anyị hapụzi ịdị na-asị ụmụ anyị jee gụọ course nke a ma ọ jee gụọ akwụkwọ nke a na school. Ma anyị na-ene nwatakịrị ahụ anya, ịfụ na ihe onye ụwa ya mere n'ụwa ya nke ọzọ ka ọ chọrọ ime. E nwere ike ịfụ nwatakịrị ka ọ na-afụ opi, isi ya fụzi n'opi. Ịfụ nwatakịrị ka ọ na-eti egwu, o nwere ike ọ bụrụ onye na-eti egwu n'ụwa ya nke ọzọ. Ịfụ nwatakịrị ka ọ na-ama mbem, isi ya amazi na mbem. Ịfụ na ọ na-enwere enwegasịrị ụfọdụ ihe na ya n'ahụ onwe onye kụziri ya. Biko, ịfụ nwatakịrị ka ọ na-eme ihe dị otu a, biko kwado ya. Afọ ọsụsụ na ụmụaka ka ha na-eme ihe onye ụwa ha achọrọ. Ihe ọ ga-ebute bụ iwesicha ego gị zụcha nwa ahụ na university, nwa ahụ mechakwa ọ nachitekwe back, bịa bịa mewe ihe onye ụwa ya chọọ ka o mee. Ka m were onwe m wee maa atụ. Onye ọbụla ma m mana abụ m nọọsụ, ọ ihe m gụ n'ụlọ akwụkwọ anyị, amakwa m eme ya ọfụma. Mana onye ụwa m na-eti egwu, onye ụwa m mara agụ egwu. So ọgwụ a na-abụ ọbịa mme anya ka ọ na m afụrụ ya. Onye onweghị onye na-akwado m na-agụ ya, so m onweghị onye ma, onweghị onye na-agwa m ihe m ga-eme. Onye ọbụla agbachi m nkịtị. Mechekwe ngụcha ihe niile m na-agụ, gacha obodo niile m ga natakwa, bịa gụbakwa egwu ahụ. Ifugo ọ dịzịa ka ego niile ahụ ajeje kwụọ n'ụgwọ ụgwọ ụlọ akwụkwọ o westiri ewesti. Ndị be anyị na-aba m mba, na-asị m, ee, eji akwụọrọ gị ụgwọ akwụkwọ, tinye gị na mahadum ka nka nka. Ifugo ya ka m na-ekwu. Biko, nne na nna, biko, nwatakịrị na-eto, na-enene ya anya ka ị mara ihe ya na onye uwe ya, ka ị mara ihe ya na onye uwe ya chọrọ ime n'ụwa nka ya bụ akara aka ya. Ụfọdụ n'ime ụmụ anyị ekpebigo ihe ha chọrọ ime n'ụwa. Ha ma ihe ha chọrọ ime. Gị na ha na-akpa nkata, ị jụọ ha kedu ihe ha chọrọ ime, kedu ihe ahụ ya chọọ. Ọzọ dịka ibe ya bụ ndị be anyị na-eje obodo dị iche iche. Ụfọdụ na-eje mba ofesi, ụfọdụ jee obodo nọcha n'Afrịka, ụfọdụ na-eje n'ugwu Awụsa. O nwere ike onye ụwa gị achọghị ịnọ ebe a, ọ na-ayọ gị, biko, na ọ chọrọ ịnọ ebe a. Ị na-eshi ọnwụ na ị gaa n'ebe a, o bido nyewe gị nsogbu. Ife onye a ọbanye na nsogbu n'obodo ahụ. Ya bụ ije obodo dị aṅaa, ọ bụrụ na ahụ gị anabataghị ebe a, si ebe ahụ pụọ. Obodo ọbụla ije fụ na ihe anaghị agaziri gị ọfụma, fụ na o nwee ka o si wee dị, fụ na obi anaghị adị gị mma, si ebe ahụ pụọ. Ihe o gosiri na onye ụwa gị achọghị ịnọ ebe a, si ebe ahụ pụọ. Afọ ọsụzụ ya. Biko na ụmụnne m, ka anyị netebe onwe anyị anya, onwe anyị, ahụ anyị a bụ onye ụwa anyị. Biko, ka anyị netebe n'onwe anyị anya. Ọ ga-adịrị anyị na mma. Isee.